for the culture. Ngalari bu nwoke nkoda gene kwa ihe njikari nne Anonya eme ihe ọ ya chintara kukuni eziokwu ogenede mbem ya gbara ọsọ cha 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 mba igirigi ọja Korobịa nwayọ igirigi ọjà ana m anụ olu gị ana m anụ ama m ọgba njem na-aba ogenede Meto korobịa n'ike ụzọ ihe na-achị enu na ọ bụ ha bụ ọhụrụ mgba ụzọ ihe na-abụ na-achị n'ụwa ka ị nweghị mmadụ nwe ego ma ọ ga-enweghị ego echere mgbọrọgwụ n'aka anaghị eketa okorobịa n'ike nnọdụ ogenede igirigi ọjà ọnọdụ hai were eziokwu ọ dịghị etegete were eziokwu ekelekwuru gị ọnọdụ nwambụba mbano ogenede kochi nnọdụ ogenede ayo
nwanne ya gazie ana nya kile ka ọ chọ na ya eme onye ya agbara ọsọ nwambụba ndị ije nwanne ogene dị ogene dị all for the culture. Gina ebe fura kasa ha mo na de. Ogene de. Ana abisa ka bo. Ai. Where is it? Au moada. For the culture. Ngalari bu nwoke nkoda gene kwa ihe njikari nne. Hey. Mo na mma. Adaba. Obi ajo gwa kan na po ko de kan na po nye nwura. Kwa mi na nna gị dire dike na ubigidi m. Keri oja no. Kwa mi na nna gị dire dike na mmụọ. Iku nwa. Kwa de kan na po ko de kan na po nye nwura. We ko po me chete m. Ko po me chete m. Mbara maka. Gini ka a na-ekwu echefuo na-echete m gọmina nna gị dị erikiri na wurigidi na-echefuo na-echete m ọbara ama mmadụ na-akpa na-ekwe ọgụgọ nna na-echete egbe ego ole ka o tidiri ihe na di kwa ya dị tụrara igirigi ọja mba na-esiri ya mbọ na isi enwe problem weta ego ana m ara ọnọdụ ogene ọ ya chere ndị ntarakwukwu na gịnị ka ọ eji so ụmụ ya ọ gbara ga n'ukwu ose ihe a kpọrọ ya
kpọrọ nkụ na-ekwu okwu ma na-esi okwu igirigi ọja mgbe nwunye ya gbara ọsọ ọ na-egoro okwu ndị isi adaghị enyi na mana eziokwu Passa mula mana ali boy ada. Igri aja. Agak ada. Asa hang mulu ni siop. Ana mano kana ana nya na gani Hai, iji oji. Aina. Ada mau beri. That's 100. Betul. Emang akhirnya no karena like ya. Ay, okay,